family system anyị bụ onwero ndị ga-eji wee tụnyeli ya. Africa nwe family system. Ibia na di Africa ndị ka na sustain bụ ndị Igbo. Onu Igbo ka ofu onye ga-emeti ife. Onwe ife mmeketa adị njọ. A ga-eji ya ka onye ufumọnụ. Ayi eji akọ onye ufumọnụ. Onye ufuma nwere ike mụ na ya funuru ofu ụbọchị. Ọ na ana Igbo ka eji ihe mmadụ metara aka ụmụnne ọnụ. Ọ na ana Igbo ka ọ ga-abụ ihe na-esiri gị mmadụ ike. Ihe na-esiri m ike kịta mbịakwute gị si gị biko nyanụ m ọ bụrụ na ụmụ ọgaranya nọ na be anyị. Ịfalụ fon ikpọ ọgaranya ahụ esi ọkwa nwanne gị Ify Obinabo na aja ayọ alie gị si na ịbụ ọgaranya. Ọ na ana Igbo. So ihe dị n'Igbo buru ibu. Honorable, kedu ife iwu maka ụmụ agbọghọ kịta? Ụfọdụ n'ime fanọzi ọchasị egbutere ị na-anya ịfụ na ebe ọ bụla a sị na-eji mmadụ gị ọgwụ ego ịpụta nwaanyị atọgbọ. Ndị na-ekuzi okwu ịnụ di a na-akwụgharị na chọọchị na-ebugharị foto receive. Kedu ihe na-akpata this desperation as a commissioner for women affairs? Ka ihe ilo na-akpata desperation a n'ebe ụmụ agbọghọ? Ụsa mmadụ ile ife ịchọ ka ya lie ife o debere fuli n'ọkụ akpịrị ogologo. Enwere egwu Chineke. Inwe egwu Chineke nna ha ncha niile sokwa na iso nonsense ife na seno tradition ma ọ bụrụ tradition anyị. Maka inwe egwu Chineke nna ị ga-ama na enwelu nsọ. Enwere ihe bụ nwa agbọghọbịa. Ụmụ agbọghọbịa chọsịrị ịma ọkwa ịma na